Chineke na our parish priest and unu ncha bụ ndị bịara ebe a taa ịkwanyere nna m na ezi nna anyị bụ Dennis Mary mmadụ Ezichukwu Aneke Igwe Ikpeazụ na-asị unu nnọọ n'ihe nne na ugwu unu ji bịa iyeje na Chineke yechekwa onye ọbụla mee ka anyị dị ogologo ndụ karịa ya ọrụ nwe n'ebe a enweghị ikete oke ahụ Chineke kwadoro anyị na nke ikpeazụ nnọọ nụrụ Chineke bụ onye ọbụla n'ime anyị nwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe. Otito dịrị Jesu. Then etiri m aha ndị Parish Pastoral Council na-ekene Chineke onye mere ihe niile dịka o si wee anyị na-ekene ya maka ọmarịcha ụbọchị o nyere anyị na-ekenekwazi ya maka ndụ o ji wee gozie nwa nwoke bụ Dennis Aneke nakwazi ihe ndị ọzọ. A na-ekene Chukwu, ana m ekene mmadụ niile nọ n'ime ụlọ ụka n'ụzọ pụrụ iche. Ana m ekene ndị katikis anyị na-ahụ n'onye na-enye ekwesịrị anyị aka na-ekene in a very special way our dear sister, Reverend Sister Modesta Agụ, nwaanyị onye ụmụaka ebe o kwesịghị ịnaghachi ebe ọ na-arụ ọrụ n'Imo steeti, mana because of this burial ọnọdụ ọ bụ na emechazi ya nwa burial ọ na. So sister, thank you so much for your help so far na ịbịakwa asị soro wee kpara nwanne anyị nwoke daa Chineke gọzie. Ekele onye na-asaba n'ụzọ pụrụ iche. Ana m ekelezi ndị kwaya na mbọ na ọmarịcha ukwe niile a na-ekwela anyị siza ahụ. In fact, let me tell you, achọrọ m iji obi aṅụrị na-asụ ọrụ unu na enwere m the best choir in the whole Nigeria. Ọrụ ebe ukwe ama unu mere ya ọfụma so choir daalụ. Na-ekelezi ndị ọzọ niile nọdịala ịnọ n'grupu dị n'iche n'iche ebe niile unu si amarọ m ka unu ha mana ihe mara m na enwere many groups in this church. Ana m ekene unu ncha na-asị nke onye jikọrọ ya bee gịnị ya zee wee na-ekenezi ndị parish anyị bụ ndị St. Peters, ndị Zonu, nwanne anyị nwoke si na ya bụ St. Teresa Zonu, nakwazi ndị nne ndị nna ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ndị onye ọbụla kwa na-ekene ụgbala ileti anya. I saw your efforts. Ike na na-agwụ ada abụọ gịnị ọsọ ọkụ bịakwara ọsọkwa ifuru onye ahụ jee India jee obodo oyibo dị ijechekwa ya ime gịnị na chetekwa. That is the thing. So unu ga-akachite onwe unu obi na unu eme gịnị unu agba mbọ unu nwere ike ọ bụrụ na-eleteghịkwa ya anya unu ahụ ihe unu ga-eji wee na-asị ha yi ya kakwara ime nta mana unu mere ya. So ma jisie na ike chetakwa na ihe m gwara unu ahapụtara daarụ Chineke. Finally, ana m ekelezi ndị vidio na-ese anyị since anyị jiri ebido. Chineke gọzikwa ezi unu fọ ise anyị daalụ. Nwere onye ọzọ m na-echefu onwe m ana m asị onwe m thank you onwe m sikwazi na ya nabatara ya. So ọ bụrụ na anyị gbasa kịta anyị ga-esi ebe a pụwa maka ebe a ga-agbasa